ụbọchị ụfọdụ n'ime unu ga-amụta na ọ bụrụ sọsọ obodo gị bụ ihe nwere n'ala Igbo, ma ọ bụ na ọ bụrụ sọsọ obodo gị bụ ihe dị, ya bụ na ihe ọbụla obodo gị anaghị eme, ma ọ bụ ihe ọbụla ịma hụ na a na-eme ya, ọ dịghị ka ndị ahụ amaghị ihe. Akwa m dị na-agwụ unu si na ndị iche bụ ụmụ ụwa. Ihe anọ m na-esi n'ihe onyonyo a kịta bụ ihe ji wee mara ndị obodo a na-akpọ Mgbo. Etu ha si eme ya, ndị anụ abụrụ ha nnukwute nri ma ha na-eme mmemme. Ya bụ na ịbịa ịnụ nwaanyị, ihe ọbụla ị na-eme ebe a, ọ bụ na ị kwadoro ihe a, ọ ka mma na ị bịaghị ọdịchacha bịa mee ihe ahụ ị chọrọ ime, maka na nri anụnwa bụ ọ bụ ya ga-abụ ọ bụrụ na ọ dịrọ ịma na ihe a na-ekwu enwere isi. Naanị ihe ị ga-eme gị weta egwusi gị tinye n'ikwe, suo ya, surie ya ọfụma ọfụma, tinyetụ ya obere mmiri ka o nwee ike pịchapụta mmanụ. I were yabasị gị tinye n'ime ya, were nnugu tinyekwa na ya, werekwa ose tinye na ya, kwaa ya ọfụma ọfụma ka o nwee ike gwụkọ ọnụ. Ọ bụrụ na ị na-eme ya nnukwu bụ etu a ka esi eme ya, ị bịa werezie ya wee tinye n'akwụkwọ wee kechikọọ akwụkwọ ahụ ọnụ. Ị ga-esikata ya, ọ na-ekwe ya ọsịsọ. Ị nwere ike isi ya nke obere anụnwa m siri ugbu a, esiri m ya ihe dịka awa 3, mmiri taa agbanyekwa m mmiri. Ọsọkwa gị ịbịa na comment section esi kedu ụdịrị ihe bụ ihe nka ka mụsa gị ebe ahụ. Ngwa nke emesịa nụ ndị nke m, nri eyegokwa nwekwa etu ọzọ, nri eyegokwa ka emesịa nụ.